ọkọmmụọ onye kaba nwanna a ji gbanwere onwe ya godfada ndị Igbo onye ọma ya ekele gị Maazị Chukwuko omenyere ọha na arọ ndị Izọgụ Washington DC ndị eji ede mba Chief Injinia Osi Oruche Omekanne ya Idoka mmụta n'Igboland onye ọma Chief Mike Ogbonni ya Ogbu Odoge Okwu Erugbo na Okwukwu Ogaje ekwu okwu elona Ogaje ekwu maka omenala elona Ogaje ekwalite ndụ ọma ndị Igbo na-ekwu elona ya bụ hapụ ya n'akara narị kpọm na itoolu anyị na-ekele ndị Igbo niile ndị na-akwalite omenala na ndị Igbo gbaa gburugburu ọ ga-adịrịrị unu niile na mma ọrụ n'oge anyị na-eti mmọnwụ anyị na-ekelekwa ndị Igbo niile ndị niile na-akwalite omenala ọ bụghịkwa ndị na-anaghị akwalite omenala ndị na-aza igwe n'ọnụ ọ bụghị ya ka a na-ekele ọ bụ ndị na-akwalite omenala n'ala Igbo na ndụ ọma ndị Igbo na-ebi ka anyị na-ekele anyị na-ekelekwa ndị obodo niile na-akwalite omenala ọ ga-adịrịrị unu niile na mma nwoke nwaanyị na-akwalite ndụ ọma ndị Igbo na-ebi ọ ga-adịrị unu niile mma mana ọ bụrụ na ị na-akwalite otu Chineke si ka anyị biko chegharịa ọ dị mma mgbapụ ọsọ ozigbo gịnị bụ isiokwu nke ụbọchị taa ọlụ ezinụlọ a na-alụgharị n'obodo ọjọọ nkatọ a na-akatọ ndị obodo ndị na-ebi ndụ otu Chukwu si kee ha na ka Chineke si kee ha ya bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa ihe anyị ji ekwu ya mana imirikiti ugbu a gịnị ga-eme n'obodo ga-apụta anọkata ofu onye apụta wee kwuo na ndị obodo na ajọ mmadụ jupụtara n'obodo ha ekwusịa ya kama a ga-achọ ụzọ ndị Igbo si eme ya wee mee ka ihe niile ahụ ndị ajọ mmadụ a niile si n'obodo pụọ achọba onye a ga-atụrụ ego achọba onye ga-apụta wee bịa mere ha ihe ha kwesịrị iji aka ha wee mee atụba ego dị iche iche ụmụ ihe a niile ka anyị chọrọ ka anyị kapịa n'ụbọchị nke tata na Kpakpando abụ m Chizzy Ani ha ji ekwu ya bụ n'anya enweghị obodo ị ga-aga n'ala Igbo tata a na-enweghị ndị ụka ndị na-ekpere Chineke ọ bụrụ na enweghị otu a nwere ike iwezu ya abụọ ise ogbe ụfọdụ a na-enwe karịa iri mana ị gaa n'obodo dị iche iche asị gị ofu obodo pụta asị gị na-ewe ndị ajọ mmadụ batara na obodo ha na a ga-eje kpọọ onye ekpere bịa na a ga-atụrụ ya ego onye ahụ bịa ekwuo ụdị nnukwute ego a chọrọ a ga-ebunye ụdị onye dị otu a ije na obodo dị iche iche ụdị onye dị otu a bịacha obucha amụma nkewa dị iche iche ewee dịzie n'obodo ihe anyị ji ekwu ya maka na imirikiti obodo ka nọ na iji aka ha kee onwe ha agbụ kama ha ga-achọ ihe butere na ndị ajọ mmadụ ma ọ bụ asị na ndị ajọ mmadụ ọ bụrụ na ọ ka ga-obi ịlụọ n'onye ahụ aka jeme omenala nwa eyi na ịma na onye abụ ajọ mmadụ na o gotara nsị debe n'obodo
achọpụtazie ya ndị obodo nwoke esi eme ya na gboo dịka anyị si ekwu ọ bụ m na Amechi ga na-atinye ya ọnụ na nke tata okay awatago m ya ka a na-akpata ije na ndị a na ndị a na ndị a eziokwu ka anyị ga na-ekwu ebe a ọ dị mma Amechi ka njikere gị gịnị ga-eme na obodo ụfọdụ ọkachasị n'ime obodo dị iche iche ha ga-ewu ụlọ ekpere dị iche iche n'ime obodo ha anọgide ofu ma ọ bụ ndị mmadụ apụta si na-ewe ndị goro nsị ma ọ bụ ndị na-eme alụ ma ọ bụ ndị na-anwụ nke a na-akpọ ndụdụ ma ọ bụ ihe ọbụla na-agwa ajọ ọgụ ndị obodo pụtazie kama a ga-achọpụta ihe ma ọ bụ mee ihe ka esi eme ya dịka e kwesịrị ime maka na ndị gboo ka ha si eme ya ọ bụgodo uri na ndị mmadụ pụtara sọsọ kwụrụ na ana gbapụ akwụkwọ ụkwụ ha wee kpee ekpere sọ bịara igbu ha onye gwọtara ajọ ọgwụ ma ọ bụ onye wetara ajọ ihe n'obodo ha onye a jiri isi ya buru ya a na-eme ya na gboo gboo mana n'ezie nke na-eme ugbu a bụ obodo pụta ka sị na a ga-atụ ego wee je kpọbata ofu ego a na-atụ abụrụkwa obere ego atụọ ya onye ahụ bịa mesia awansị ọ tụchaa aka mesia ihe ọ ga-eme nsogbu ihe na-ebe aka na-ebekwa nkewa wee karịsịa mana oge gboo na-abụ emesịa ha ndị mmadụ ejiri aka ha na-anwụkọ mmiri na-emekọ mana obodo dị iche iche na aba anyị ugbu a ọ na-afịa arụ ịfụ ka agbata obi na-emekọzi dịka esi emekọ maka gịnị maka asịrị na nkewa na amụma a na-ebu n'obodo ha gịnị na-ebute ọ bụrụ na ha chọrọ na ime ihe dị otu a mana ha ma ọ bụ na ha kwere na Chineke n'ezie ndị ụlọ ụka nọ n'obodo ha ndị isi ụlọ ụka nọ n'obodo ha ọ bụ na o kwesịghị ikpepụ ndị a tọpụ ha na-agbụ ndị ajọ mmadụ chọrọ ikechi ha ajụjụ ka na-ajụ Chizi nwanne m daalụ ndị na-ege anyị ntị daalụ n'itinye ọnụ n'ihe a na-eme oge ugbu a ejidegobe anyị ghasaa o jidegobe anyị tisaa jide ezinụlọ tiwasịa ịbịa na ezinụlọ kịta ma ụmụnna ma ndị si na nne na nna ụfọdụ oge ha na-enyo onwe ha enyo ma gịnị kpatara ya ihe kpatara ya bụ na mgbe ndị okperechi ọfụ bịara ịma na ndị ọgbara ọfụ ya ịma na onwe ndị nọbụ oge mbụ ndị a nọbụ n'oge mbụ ada eme ka ndị bịara ikpeazụ si eme ndị nọ n'oge mbụ ada ebu amụma ndị nọ n'oge mbụ ha nwekwara ike na-asị gị hapụ omenala adịrọ mma mana ha ada ebu amụma sị ka ha gwa gị oge a bụ mewe ezigbo omume maka na ibu na ime na ị ga-eji ọkụ mmụọ ihe ndị omenala na-ekwu ka ndị a na-ekwukwa mana a na-asị ekwu ya n'ụdị nke nkwenye nke ha mana ndị ọgbara ọhụụ bịara wee na-eme ya n'ike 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 ndị aghụghọ ọtụtụ ndị aghụghọ dị n'ime ha ji ụdị dị anga wee bịa n'ụdị n'ụdị bịa yi egwu ha yi egwu bụ amụma abịa chọpụta na ndị mmadụ na obere ihe gbara yarị na ị nwere ike isi na ya yie ha egwu
wee tie Chineke n'ime ya chọpụtakwa na ọtụtụ ndị mmadụ chọrọ ka ha mara ihe ga-eme echi mana ị na-ama ihe ga-eme echi ịbụ Chukwu. O nwere mgbe Chineke ji wee chọọ ka mmadụ mara ihe ga-eme echi? Ọ bụrụ na Chukwu chọọ ka mmadụ mara ihe ga-eme echi, ọ mara ime ka anyị na-ama ihe ga-eme echi. Kedu ihe kpatara mmadụ ga-eji wee na-achọ mmadụ ka ọ gwa ihe ga-eme echi? Ndị be anyị si ijụta isi nwa nkịta kedu ga-eji akwa ya wee mee. Ya mere mgbe ndị a na-abịa asị biko gwa m ma ma ga-adị ndụ echi, onye a ga-asị gị n'ọkwa ọnwụ ka ya na-afụ eju akwanye ya sị ya kedu ihe a ga-eme, ọ sị gị nekwe ya ga-eme, ọgụwana ihe ị ga-eme, ịchọwa na ego ọgụcha ihe ị ga-eme ka e wee ebuchara gị amụma ka e wee rụọ ọrụ abutere na mma. O nwere mgbe ị ga-asị buere gị amụma sị dibịa fụọrụ gị ụzọ ma ọ bụ onye amụma buoro gị amụma, o bute amụma ihe adịrọ mma, ị ga-asị ya kedu ihe a ga-eme, ọ gwadị gị ihe a ga-eme, ịchọwa ihe ga-eji wee rụọ ọrụ. Onye a bụ nke ọzọ. Mana ọzọ dị n'ime ya bụ na dịbịa bụ mgbe akụnụba obodo anyị bịara gwọtọọ ihe esiwe ike. O nwere ụdị arụ na-aya bụ mmadụ nachagoro mgbe anwa dịka ụkwara nta, TB. O nwere mgbe ọ bịara ndị ọdọkata nachita azụ. Mgbe ọ nachitara azụ arụ anyị na-ayazi ndị mmadụ n'ime obodo maka na enwe ike nyere ya aka asị gị na ịfọrọ na ọ na-aga n'iru gị wada aga n'iru na o ji chi nke gị echekwara onwe ya. Kịta o nwere ndị adịghị ikwo o nwere onye mfụrụ si kama ya ga-enye mmadụ ego. Onye a Chineke goziri ya onwe ezigbo ego, ọ sị na ya na-enyekwa mmadụ ego. Nsị ya maka gịnị? Ọ sị nye ndị ime obodo ego were ya wee na-agwọ ọgwụ ụmụ kirikiri ọgwụ. Nsị ya kedu onye gwara gị ha? Ụfọdụ ndị ime obodo aka dịrọ na-asịkwa na ha ma anata mmadụ ego na ịnara onye ego na ọ were gwakwa chi gị. Ị na-anụ ya kịta na ịnara nsị ya kedu ndị nwa na-ewechi ha butere m ego buru chi m niile. Ị na-ahụta ya? Ọ bụrụ na ị ga-eweta m ego i buru chi nwa buru chi nwa, mana abịa asị gị akwa ifuru onye a na ego ọ na-enye ndị mmadụ ada abalị uru na ịnata ya ego. O nwere ndị obodo enwero ụdị mmadụ anwa onye Chineke goziri, onye na-agba mbọ kpata ego. Asị gị na onye a na onye ga-ego ọ dọrọ ego ị nwere mgbe ị na-ajụ ịnara mmadụ ego ịgbara mbọ. O nwere ihe ijiri ego ahụ wee mee irisa ya esi na mmadụ adọrọgochi gị. Nke ịbụọ dịka enwere m ụmụaka na-etote egotecha akwa o meta ka ha karịcha akwa abịakwa anyị na-ekposara nsị nwunye m na a ga-ekponye ya n'obodo ka a chọọ ndị a ga-eji wee nyere aka. Ọ bụrụ naanị ego ka ị ga-enye mmadụ ịbagharịa n'uru, na ọ bụrụ ego akwa na akpụkpọ ụkwụ ikponye ha ka ha nwere ego inyegodo ha nke ahụ. Ndị ụfọdụ na-asị m kedu iji wee na-ekpo akwa ụmụaka gị ekponye ndị mmadụ na a ga-eji ya wee jee gwọọ ọrụ ọgwụ. Nsị na enu ị na-aghọta ụmụ nwanne m na a ga-eji ya wee gwọọ m ọgwụ. Ọ bụrụ na ndị ajọ mmadụ adịrọ mana ihe a gosisiri ịtụ ụjọ. O nwere onye ọ ga-agbụsị ya ma emezi ya onye ga-enyere mmadụ aka omenyere onye a ga-enyere aka omekwe ka enyere aka maka na a na-atụ ụjọ. Ma ndị bidoro ihe a butere ya bụ ndị okperechi ọfụ. Anyị ga-ewere mmadụ one na one maka ihe anyị chọrọ ime ka ndị ọzọ wee soro wee tinye ọnụ. 09097711009 09097711009 ma ọ bụ 0902311 09023111009 akara ekwentị ga-eji wee tinye ọnụ. Biko ịkpọ anyị ịgbalata ekwurekwu gị ka anyị wee mara nke ị na-ekwu. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrị gị ma nwanne ebe ka isi akpọ gwa ya afa gị. Gaa n'iru nwanne. Ihe anyị na-ekwu na anụgokwu ihe a bifo anụrụ ma pastọ gara na họtelụ lọji ya na-agwa na chọọchị ụfọdụ ebe ndị nke abịa na leki na idebe ya. Ụdị ihe ahụ na-akọ ọkwa ihe mmadụ nọzi ugbu a tụtụ oji ya. Ya gazie udo dịrị gị nwanne. Gwa ya afa gị na ebe isi akpọ. Daalụ nwanne. Ngwa gaa n'iru. Nọnso bee ya nkenke. Ife anyị na-ekwu bụ eziokwu. Ịma na onye anwụ gba
Sometimes ụfọdụ ndị mmadụ ada agbata na ya bụ ike na-eme eme. Ọ nwere ndị omego n'ebe m nwa m nọ ma abata m na be anyị esi jefu mmadụ mụ na nwunye m. Nwoke ahụ wee sị m agadi nwoke eji mmesaba na tesịa ya ka m bụzie sị m mụchọ ọrịa ego. Otu ọpụpa na nwoke ego nzụta mana obi na-arụgoro maka ọ nwee ego mụ na nwoke ahụ na ego gbasara aka na obi ndị agwa m nọ ụdị ife ahụ ka ọ chọrọ iji ya jifere. So ịma na anya na-ele anya ọjọọ ya na-ele ya okenye ga-ama. So na ndị na-eme ebe ife ma onwefa and ọ bụrụ na ka e werezi ewe atụba ụjọ datụ na onye ọbụla kwesịrị ịma na nkụja abụrụ ụjọ. Daalụ. Biko gwa ya afa gị na-ebe isi akpọ. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ngwa kwụsị okwu ike bee ya nkenke. Gaa n'iru. Ị nọkwa ya? Ọ dị mma. Biko gwa ya afa gị na-ebe isi akpọ bee ya nkenke. Gbadata ya bee ya nkenke. Gbadata ya. Hey! Ọ dị mma. Onye nke ịkpọ anyị gbadata ekwurekwu gị ka o wee kwa anyị wee nụọ. Onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ. Hello. Ndị ebe isi akpọ gwa ya afa gị bee ya nkenke o. Eji m isi ụzọ akpọ. Ngwa gaa n'iru. Ihe m na-ekwu bụ eziri ezi bee okwu kwesịrị ekwesị maka na ọtụtụ mgbe n'oge dị ugbu a na ndị na-awọta mmadụ karịrị akarị. Ọ bụ ihe a o nwere oge gara aga ndị ha mere na be anyị nke mere na ruo tata na udo adịbeghị. Agwụgo. Daalụ. Biko gwa ya afa gị na-ebe isi akpọ. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma. Onye nke a always ka ọ dị. Ịgba anyị gbadata ekwurekwu gị bee okwu gị nkenke. Biko gwa ya afa gị na-ebe isi akpọ. Ọ ga-adịrị gị mma ndewo. Gwa ya ebe ka isi akpọ. Gị afa gị nwanne. Kwụsị okwu ike. Mana na-echukwu na ebe ndị nke mmadụ nwere ndị bụ ihe bata ndị pastọ na omenala ndị ndị ọzọ niile. Nke mbụ bụ na ezi minista nke ọzọ pụtasị ka ihe ekwu maọbụ ihe ekpere ga-ekpe akwụkwọ Chukwu kpọrọ ya maka na Chukwu nwere ihe niile mefu. Ọ bụ ndị ọjọọ mebiri ndị nke Chineke tata mana anyị ka nwere olileanya nkwere ịtangere mmadụ na ya. Ọzọ bụ na ihe a na-eme oge ụfọdụ n'obodo ihe onye na-ejide eje onye na-arụsị maọbụ ihe ndị ọzọ mana ọ bụghị anyị egbochi mmadụ ime ihe ọma ekwesị ime ihe ọma mgbe ọbụla. So kama m na-anye mmadụ ọbụla ndụmọdụ ikwu eme ihe ọbụla ihe ọbụla mmadụ nwere ike ibu n'ụdị isi ya n'aka Chukwu. Daalụ. Eji usoro ya. Daalụ nwanne. Daalụ. Udo dịrị gị. Onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ. Kwụsị okwu ike gwa ya afa gị ebe isi akpọ ka ibe ya nkenke. Ekene gị nwanne o. Nkwado ebe anyị gịta na mmadụ nwụọ na mkpụrụ izu na bụ ka egwu na-apụta. Ebe ebube bụ nwa ya ebe isi akpọ. Oke, afọ m chọrọ isi Nkana na-akpọ. Nkanụ? Ngwa gaa n'iru. Nke bụrụ mmadụ ka abụzi ndị dibịa ka bụ ndị ụkọchukwu. Nke bụrụ mmadụ nwụọ na agaghị esi igbo agwọ mkpụrụ na-ete ewu enyi nwụrụ anwụ ewu na anyị zokọ na-agwa gị ya. Nke bụkwa na bifo ele onye a ga-aga ndị egwu maka egwu agwụkwara agwa ka wee gwuru egwu ka ọ. Ọ dị mma, udo dịrị gị. Onye ọbụla na-eri anụ. Amechi, kedu ndụmọdụ gị maka ihe anyị na-eme? Ndụmọdụ na-adụ na o nwere ebe ajọ mmadụ adịrọ
dịka onye kwuru sị na ya na nwanne ya nwoke dọrọ ana na nwere esemokwu ana ọ na-asị ya nye ego o nwekwa ike ọ bụ na o nwere ihe ọ chọrọ ime nwekwa ike ọ bụrụ na o bu ajọ ihe n'obi wee na-asị ya nye ego a mana ndị Igbo ọ bụrụ na aka gị dị ọcha ka m kwuo ya achịzi onye aka ya na obi ya dị ọcha o nwere ihe na-eme ya oji ọfọ ga-ana ndị be anyị na-abịa n'afa eji ọfọ ga-anarịrị o nwere onye ji ọfọ onye ajọ mmadụ ga-enweta a ga-anwa a ga-agwọrọ gị ọgwụ ha ga-ekpere gị aja ekpere mana gị na Chukwu so ma ihe ndị obodo na-aba anọgide ụfọdụ ejetụ a na-ewe ndị gotere ọgwụ na-ewe ndị na-agwọ ajọ ọgwụ na ka eje kpọba ndị ga-ekpe ekpere mana ha were ndị ekpere n'obodo ha nakwa n'ezinụlọ ụfọdụ enye ha ndụmọdụ atụcha ego ebuyo ya ewe ndị ụmụ ntorobịa nọ na-achọ obere ego ha ga-eji bido ahịa ewe ndị ụmụ nwaanyị isi mkpe ndị na-eweghị ma obere ego ewe ndị nọ ọ bụ sọsọ ofu puku naira were ike ejiri ya jee n'ụlọ ọgwụ amatụ ego ya ka asọkwa ya ahụ ndụ mana a ga-atụ nnukwu ego onye na-eburu ha mma ọka mmadụ si wee dị ọka ndị mmadụ si wee dị na nghọta ha na-enwe chizi ha anyị na-ekwukwa na ọ bụrụ onye ọbụla ga-eche ezigbo echiche nwee ka obi ndị ya onwe ya wee sị na ihe adịrị etu a maka na anyị bịa anyị na-afụ na ndị mmadụ na-eme ihe anyị esoro ha na-eme anyị ama ajụ ajụjụ ekere mmadụ abụrụ anụmanụ Chukwu kechara mmadụ nye anyị ọgụgụ isi nye anyị ụbụrụ isi ka anyị wee na-eche echiche o nwere ihe ga-adapụta ebe ị nọ chee ya eche ọfụma chee n'iru chee n'azụ ka ị mara ihe ị ga-eme ọ bụrụ ihe niile mmadụ na-agwa ka ị ga-ekwenye jee chee ọfụma iche na ndụ mmadụ bụ dịka bụ ndụ ijiji mmadụ bịa ofe gbuo oge etu anwa ọ bụrụ eziokwu kedu ihe ị mere ịmana kedu egwu nwasịrị na erufugo m egwu mana ọ na-achị ịkọ ọbụla onye ji ogu jiri ọfọ o nwere ihe na-eme gị na mmadụ na-anwụ ọsịsọ kịta bụ na onye ahụ emetọgo metọ n'iru Chukwu o nwere ihe ịbụ n'iru mmụọ o nwere ihe ịbụ n'iru mmadụ o nwere ihe ịbụ mana ọ bụ na aka gị dị ọcha obi gị dị ọcha o nwere ihe ime maka na isi ọ bụ na onye mere nya nweta m mana ọ bụrụ na o nwere ihe mere na nji ọfọ nya sowe onye anwa okwu anyị kwuru ga-eso onye anwa daalụ onye ahụ nchara ugbu a bụ Olu Amechi Ugwuele anyị na-asị unu biko nụ ndị a na-ebute ụfụ obi n'obodo ntaji ya nkewa dị iche iche mere oge ụfọdụ anyị na-ekwu ihe maka ndị na-eto ndị ọgbara ọfọ a amachara oge ndị mmadụ na-emekọ dịka ụmụnne jiri ofu iko ama mmanya n'obodo onye oge ha na-eme ọnụrụbe nwanne agba n'ọsọ oge ha na-ejikọ aka zụọ nwa ịfụ nwa agbata obi gị maọbụ nwanne nna gị ọ na-atụ oge ego ị na-emere ya dịka nna onye ọbụla na-emekọ ọ ya mere na ụfọdụ ihe a na-afụzi ugbu a bụ nkewa biko ndị Igbo na-eji ofu obi eme ihe ebuterara ndị Igbo nkewa site n'amụma maọbụ jiri afa Chineke na-amaja ndị Igbo ewere bịa n'obodo jikọọ na aka ọnụ chụọ ụbịam na ihe isi ike ọ bụrụ ya ga-enyere aka nyere onwe unu aka ka obodo gaa n'iru ụmụnna nyere onwe unu aka ọ bụrụ unu gara nzukọ ọ bụrụ sọ ntakasị onye nke a ji mee nna gị si mee onye nke a eji si na nke a eji si gị adịkwana na otu ụmụnna maọbụ otu ụmụada biko jikọọ aka ka anyị chụbụ ihe na-achụ anyị n'obodo anyị atụọla ọmala atụọla ofekofe isi ya n'ọfịa